Olucha you are okay. Onye nwanyi nọnyere ụnọ. Ngwa welite n'anya n'elu. Anya welite ya n'ebe oke na nwunye nọ. Ebere anyị bụ na Chineke jikere na ga-agọzi ha. Onye ọbụla tie amen. Onye na-eti amen iwu onye ọjọọ mepee ọnụ gị tie amen. Chukwu ga-enye ha ogologo ndụ na arụ isi ike. Everybody tie amen. Ha ga-amụta ụmụ azụọkwa ha. Onye ọbụla tie amen. Ndị nwoke tie amen. Ndị nwanyị amen. Ka Chukwu jikere na ga-ahazie unu nna na nwa na mmụọ nsọ. Everybody Alexander Bo. Hey. Here come Benede. Child. Wow.